Uwazuruike don't come outside contact the general public say that the evil plan that the FG, which is Nigeria government, are doing in order way to join to sentence Mazi Nnamdi for death, to give him a death sentence. These people. But however, we go play the video. May you hear what he talk. But only message we will get to give them today is that you know, when you are playing with fire, you will not realize the kind of damage that fire will do until you trigger what will cause the damage. So guys, let's watch the full videos before we come back and continue. Stay tuned. Ndewono ọ Igbo ka m ga-eji eme vidiyo anụwa. Obi adịchara mma maka vidiyo anụwa m na-eme, maka na n'ụtụtụ a ka m na-aga na social media wee fụ na on Ijele Speaks ka m fụrụ ya gbasara cross appeal by the federal government ese ka egbuo Nnamdi Kanu, ka enye ya death penalty. Mgbe m gụtara ya, m sendụrụ message to Alo Ejimako ka m confirm ma ọ bụ eziokwu. So Alo Ejimako message this evening wee reply am say ọ wụ eziokwu na federal government send their own cross appeal since Nnamdi Kanu, asking for death penalty. Ihe dị otu agbarụrụ m anya, and ọ dị rampant na social media such mụ afọrọ ya. Ihe o ji na-ewuta mbụ otu onye court of appeal release anyị ga-ejide aka na ihe court of appeal kwuru. Anyị ewere oke amamamụ ihe chọọ the lawyers nwetara the judgment, chọọ onye dịka Mike Azokome, chọọ Ifeanyi ka ọ na-aza Ifeanyi Ejiofor, that young man, very hard working. Si n'azụ ga-akpọta ndị Senior Advocates of Nigeria. Mgbe emege ihe a, ọ kwapụtara m tie mkpu ya, ebidokwa n'isi Ghana High Court na case ekpebiri a ga-ejide aka ebe a, so on Aburi will stand, on Court of Appeal will stand. Mgbe a ga na-akụ mgbọmgbọ ya all over the world, ihe na ga-abịa federal government, ihe a na-ekwu obey your own law or show me the law. Mgbe aka a na-akpụ ya ka egwu, obey your own law, obey your own law. Emegide ike gwụ ha ga-ahapụ ya. But ndị ọkachamara, ndị oburu nna ha ụzọ mụta dị ọkpara, so ihe ha ma ịpụta na social media ha na-akparị gị, ha eshi n'azụ, ọ dịka izu agbara agba ka emegide Nnamdi Kanu, shi n'azụ ga bido n'isi na High Court dobo ya ikpe. Mgbe m pụtara na-eti mkpu ya, ka up to today aka mụrụ ga-echeta ha na m pụtara na-eti mkpu ya maka ụmụ onye unu kpọrọ ụgwọ. Kekwa n'ụgwọ unu kpọrọ ma ọkwa na Nnamdi Kanu m mepere redio Biafra London hapụrụ ya, kwụsị ụgwọ nọ na ya, ya esi n'azụ m ga-rejisazie redio Biafra London si na ọ bụ nke ya. Recruit unu ụra arịsị tinye unu n'olu, si nke ọwụrụ unu nọrọ ekwuru ahụ Uwazuruike unu kpọọ ya unu egede na ihe ọ na-ekwu. Ihe unu na-eme anaghị egwe m iwe,
maka ama m na-arịsị n'ụlọ n'olu mana ihe ndị a abụrụ ihe m na-eche maka na ọnọdụ m dị iche ọnọdụ m dị iche ihe m na-achọ bụ Biafra na Biafra a na ọ sọrọ onye ọwụ na mee m ana m ele onye ahụ anya ọ Biafra ahụ ka m na-elere anya mpụtasị na-agbaghagoro m ya ọ na-agbaghagoro m ya ya m na-ekwu taa m gaa na-ekwu ya m ga-agbachie nkịtị ibu na asịgo na a na-ahapụ ya m ga-asịsị jide ya maka ihe ọjọọ mere m mana igwe nwanne a na-eru n'ọkpụkpọ ọtụtụ n'ime ndị unu na-asị taa na-eche na ndị dị against Nnamdi Kanu na-eche na ha wachọ ka egbuo Nnamdi Kanu ọ wụrụ ndị na-agba mbọ ka arapụ Nnamdi Kanu ka m na-ekwu Ijele speaks now ụfọdụ m gara sị ị na-aja ntị ha na-ekwu ana m eme isi ihe ọ na-ekwu o lekwe Ijele speaks lekwe Blessedom na ndị ọzọ anụwa dị critical about Biafra nke ọgwụ na ha nọ ha nwere ha na-ekwu na ege ha ntị achọrọ m ịghọta why ha ji dị critical about Biafra Ijele speaks na ndị ọzọ ha na-akpọcha m Ojukwu iyi akpọ m iyi mana ọnwụ ihe m na-ajụ ihe m na-ege ntị kedu ihe ndị a ji na-ekwu otu a m na-amụta a lot of things from them and isi na aga ige ha ntị ihe na-eme n'ala Igbo taa ọ dị mma otu eyi chenji isi na Biafra na-egbu isi ndị Igbo ọ ka anyị kọwasịrị ndị na-egbuchi ndị Igbo aka maka ị na-achọ Biafra so unu eche na ndị na-ekwu emegide akparamagwa ndị si na ha na-achọ nwere onwe Biafra na-aga na-aṅa ha ntị mụa Uwazuruike na-aṅa ha ntị mụa ya na-akpọ Blessedom awụ m fanụ ya ọ nọ 4 hours na social media m ga-anọ ọtụ ya ekwusịa ma m enwere time ma m enwere time m ga-eji nwayọọ sevuo ya mgbe m nwere time ekesịa ya maka ihe niile ọ na-ekwu na-aga n'anya ya maka na ya nwa afọ Igbo chọrọ ọdịmma ndị Igbo ọgwụ ụsọ ndị na-ekwu maka inwere onwe Biafra bụ ndị chọrọ ọdịmma ndị Igbo enwere ndị chọrọ ọdịmma ndị Igbo karịa anyị nwa anyị ncha na-ekwu maka Biafra so ka m si na-ekwu mbọ ọtụtụ n'ime ndị unu na-eche na taa na a ga-egbu ha ga-akpa ha maka na ha na-asọpọtụ Biafra ha na-asọpọtụ Nnamdi Kanu ha nwa chọrọ ka arapụdo Nnamdi Kanu karịa unu nwa bụ ike unu nwere akwụna na soshal midia enweghị unu ochie ọbụla chọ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  na soshal midia bikọs a sị na unu ji m mkpọrọ ihe aka m ekwe ka arapụ court of appeal judgment go back to high court aka m ekwe a sị na agwara m aka m asị mba aka m ekwe mana anwụ na ahụ n'ahịa unu mere enwere so many things gaga on unu na-amarọ ama m mbọ anyị gbara na ka arapụ Nnamdi Kanu even before then unu na-amarọ ka m kọtụrụ unu obere just one of them enwere ofu onye m na-akpọ ya aha mana unu nwere ike ịma ofu onye na-achọdụghị igwere appointment e nyere ya because of Nnamdi Kanu onye ahụ bụ onye ihe na-agakọrọ mụ na ya na-agakwa m ntị n'olu oge e nyere ya appointment mkpọ ya ikene ya sị na ịgba congratulations ya sọ maka gịnị nsọ appointment nyere appointment ya sị ya ma wekwa ya nsị gịnị mere ya sị m legodo anya na kwa otere na ya kwuwere sị rapụ Nnamdi Kanu na ọ bụrụ na ya bịa were ihe a ugbu a ọ dịsị ka ya na-eso na-asọpọt ka ejide Nnamdi Kanu nsị egwo sọwụ maka ihe iji chọrọ ịhapụ ya maka Nnamdi Kanu so Nnamdi Kanu ịhapụ ya ga the more reason why ị ga-eje were the appointment ya sị m kedu otu ọ bụ m si yes because ndị na-ayọ ka arapụ ndị Nnamdi Kanu bụ ndị nọ nga ahụ eso ha nọrọ ya
mana gị nwa nọrọ nga ahụ ị ga-ejizi aka gị na-eteku the decision. Ya sị ya m kwuru ọwa eziokwu si yes si nọ ya ịnọ n'akụkụ na-ayọ ndị nọ na gọọmenti sịsịrapụ Nnamdi Kanu ma ha na-ekwe ahapụ ya si betu ugbu a ha sị gị batazie ka ị soro na gọọmenti a gịsịsị na ị chọghị ịbata so ịbatazie ka esoro na-eteku decision ahụ a sị na eruo n'ukwu kalabin ajụwa kalabin kedu ife ị na-amị ọhịa m kwuru convince onye ahụ o ji were appointment ya ya ekwe m nkwa na ya ruhu na enweghị ihe izizi ya na ọrụ ọbụ ya imere n'olu ọhịa izizi o bidoro mgba ka arapụ Nnamdi Kanu enwere onye ọ na-eme itụrọ ndị ọnụ na-eru n'okwu ma ọ na-aga aga ọ ga-akpọ m gwa m na elekwebe ya na-aga ụgbọala maka Nnamdi Kanu ya pụta ya gwa m lekwa ihe kwuru ebe ahụ enweghị onye a na-eme ite na corridors of power ọ na-eme itụrọ ihe niile ọ dị issues federal gọọmenti rezuru enweke m na-amarụ from na Nnamdi Kanu si gbuo ndị amị gbuo ndị place mee nke a ọyaga ka ha bie asị he na federal gọọmenti ji yọkwa ndị finish gọọmenti ka ha kọọ na Simon Ekpa mkpọrọ orisi ụgbọ atụrụ Simon Ekpa mkpọrọ ọwụzi mgbe a ga-abịazi hapụ Nnamdi Kanu na Naịjirịa na enwere ka ọ dị ebidokwa kwuo nke ahụ n'ikpeazụ after so many months ka federal gọọmenti bịa sọ pedala si oke kekwa ihe a ga-eme na oke fine a ga-ahapụ ya bet ọ ga-awụzi house arrest ka a ga-ahapụkwa ya ka ọ gawa back to London na ọ gakwa ugbu a kekwa na ọkwa na o mekwere ihe o mere mbọ jọmp obel onye ahụ akpọba m sike ihe m na-eche between house arrest and ịrapụ Nnamdi Kanu si gwa ha ka ha hapụ ya ka ọ gaa lụọ ụmụ ya na nwaanyị ya si ha mee otu a ha si mee nke m nye ya 90 days so ọ gaa lee ụmụ na nwunye ya na ụmụ ya ma chighazi Naịjirịa ma ha file ma ha chọọ ha trọst ya ha ga-adị surprise na ọ ga-anata ya ka aka na-ekwu na ha sọji esi maka mgbe ahụ federal gọọmenti asọ pedala na ya na-anụzi na okwu gaghachi na high court n'izizi I was thinking na ọ bụrụ na otu ahụ esi rapụ m sị m gaa lie nne m within 90 days bịaghachi ka ọha chọrọ ime Nnamdi Kanu m sị oke ọ ga-awụ until I got to high court ebupụtazie evidences the worst evidences ebupụtara ka ọ bụla ebupụtara ndị kpọrọ onwe ha senior advocates no argument no objection no nothing and then admit SBS nka eme admit SBS nka eme admit mana ajụsị ọ bụghị ụmụaka ka emegide ebe a ọkwa ihe eji enye judgment ka emegide ọ gbapụtara mgbe ha tie mkpu ya mana ụgwọ unu kpọrọ m amakwa unu cheta ihe niile ahụ kwuru oge ahụ maka unu kpọrọ m ụgwọ ndị ụgwọ ahụ kpọrọ unu ihe dubego unu na ala mmụọ taa ka ihe mere Uwazuruike mere Uwazuruike butere unu ndụ unu sị unu chọrọ ọnwụ Uwazuruike wetara ndị Igbo ndụ ndị Igbo sị ha chọrọ ọnwụ non-violence wụ ndụ violence wụ ọnwụ m ga-amụsị ihe mmụ ka esi eweta eme ndọrọ ndọrọ inwere onwe so through non-violence a na-eme through non-violence mụ na nwatakịrị m nyere redio Biafra ka ọ handụl apụtasị na ọ ya bụzi onye isi unu ahapụ Uwazuruike sobe ya unu rapụrụ ndụ sụwa ọnwụ n'ọnụ elu ọnwụ aha si na Uwazuruike mere nke a mere nke a mere nke kedu nke m mere unu eduga ya kụgara ya ụgbọ unu anaghị akụghị ya onye na-abụrụ lọya
na-apụta na court na-agwa a judge to normal law. Show me the law. You can't convict me. You can't jail me. Isi ọ dịka onye ahụ mma. Ị nọ n'elu ese, I will defend myself. Even Mama was a lawyer for so many years. Esigodu taa na m kpọrọ mmadụ iyi ma na m kpọrọ mmadụ ihe. Mma pụtasị I will defend myself. M ga-achọ lawyer ọzọ ga-defend m. You know how these people operate is that before they carry out any agenda, they will bring it out to the public, and they will bring it out through somebody who feeling patriotic to what is happening. Like as Uwazuruike have said it now, they want to see the reaction. Then when they see the reaction, remember when they jailed Mazi and the car, they first bring the rumor and all those things. Then they see the reaction and they will play it out. So I'm putting this on all Igbos right now. The earlier the better you people rise up now and keep ranting on social media later. Then after all your writing on social media, then you will go and rest. But one thing I'm telling you is that if you allow anything to happen to Mazi Nnamdi, accept your faith. Accept your faith as a Muslim. Accept your faith as somebody being total conquered. Nobody will rise in Igbo land to say anything concerning freedom again in this life. Even you will write on social media, they will trace you, they will catch you, they will jail you, they will buy you, and nothing will happen. So it's a high time everyone stand on his feet to demand for what belongs to us. If we say that Mazi Nnamdi committed any crime, then brought all the whole sponsor of terrorists in the Nigeria government today in book, brought them up, give them the same judgment, buy them in our front, including the government officials, the present government today, bring all of them. Let us see. They will not do it, but they always focus on stopping people that want to stop them from their evil agenda against Nigeria. Guys, share this video and drop your own opinion in the comment section.